ndị Ugwuta na-alụ ndị Omoku. Ndị Omoku na-alụ ndị Ugwuta. A na-ekenye ha nwaanyị dịka otu ha si otu omenala ha si were dị. Ọ nwere omenala dị iche. Onweghị omenala dị iche. N'etiti ndị Ugwuta na ndị Ogba. Mba, onweghị omenala dị iche. Ọkwụta ote onye ọbụla onye Igbo si alụ nwaanyị. Otu ndị Igbo si alụ nwaanyị. Emekwa ihe na-eme. Otu esi wee ghọta. Mgbe ahụ kwanụ mgbe asịzi mgbe Ogba nyeziri ban na a ga-eresi ndị Igbo ncha ala. Ahapụrụ ndị Ugwuta ka ha zọ. Yes, ndị Ugwuta na-azụ ala. Ndị Ugwuta na-azụ ala n'Omoku. Okay. Kọsa ama m ofu onye Ugwuta, Mr. Okoronkwo. Ọ rụrụ ezigbote ụlọ elu n'Omoku ka o ji mere họteelụ. Ndị Ugwuta ndị Omoku anaghị enye ya nsogbu maka mgbe ahụ ndị Omoku chọpụta na onye Igbo rụrụ ụlọ n'ala ha ga-eje be ọgụ otikasịa ya. So ụjọ anaghị ekpedi ndị Igbo ruo na ha ga-azụ ala sef ma ọ sọkwa ịrụ anụ. Kedu afọ ihe ndị a na-eme? Mgbe ọkpụ ọkụ n'ọnụ. In short, ọkpụ ọkụ n'ọnụ right from 1970. After the war. After the war. Ọkpụ ọkụ n'ọnụ till the 1980, till the 1990, till the 2000. Gba nke ọ na-enwe ọkụ. Ọ na-ekpu ezigbote ọkụ. So mezi ndị Igbo abịa nọ n'ala ha eresisi ha ala. Ha daa mba. Ọ na ndị Igbo na-azụ ala n'Omoku. Omoku karịa imepe karịa otu ọ dị ugbu a. Because ha ga-enweta ọkụ. Ndị na-arụ indọstrị ga-arụ indọstrị, ha ga-enwe ọkụ. Nwụọ mmiri, nwụọ everything. And ha ga-arụ ịma Omoku na table ground. Okay. Onye Ogba na-ahụ onye Igbo kpọọ ya onye Igbo. Onye isu. Okay, isu. Okay, ha na-akpọ ndị Igbo isu. Okay. Onye isu ama. Okay, ha na-akpọ while ndị Ikwere na-akpọ isoma. Ndị Ikwere na-akpọ isu ama. Ndị Omoku na-akpọkwa onye isu. Okay, onye isu. Okay. Isu ịma ọnọdụ ka eji akparị mmadụ. Mana isu bụ ndị Igbo buru ụzọ bịa n'Omoku. Ndị Igbo like ndị mba anọ na ndị isu ime nwere isu n'ala Igbo. So ajụ Igbo onye ebe ama onye isu. Esizie na-akpọzi ndị Igbo niile n'ebe a ndị isu. Wana asị na ha bịakwa ebe a ha na-azakwa isu ama. You got to go to the point. So ihe ọzọ m chọrọ ịjụ onye Ugwuta ọ na-ahụta ndị Igbo ndị ọzọ asị onye mba ọzọ? Yes. Mana before ha tiri abụrụ iwu na ha agaghị eresi ndị Igbo ala. Ndị Omoku? Yes. Agaghị eresi ndị Igbo ala. Mana ndị Igbo na-alụ nwa ha. Ndị Igbo ha na ndị Igbo na-emekọ ihe ọbụla. Yes. Mana nwa ha na ndị Igbo agaghị arụ ụlọ na be ha. Kwa eziokwu? Yes. Ha tekere the oath take na your stand there. Ha nwere ya iyi. A kwuru ekwusie ya ike na ndị Igbo agaghị arụ ụlọ na be ha, agaghị azụ ala na their place. But ndị Igbo, kedu ihe ndị Igbo union mere? Ha gara okwu ya? A gara okwu ya na-ajụ n'ọba. Mgbe a jụziri ọba onye ha ya ezigbo ọsịsa pata anyị ji wee jezie ọlụ gaa jụọ igwe ọfọlụ somebody ahala ọnụ nke nwe ya ọkwa Navy Commodore somebody ahala ọnụ ha maka nwe ya ama anyị agazi jụọ ya and mgbe a jụrụ the man was around let's say either 95 years of old then. I got joy. Ọ saghị anyị ajụjụ ahụ immediately. O nyere anyị oche. Anyị nọrọ ọdụ. Esi nri butere nri nye anyị nri. Anyị erijucha afọ. Ebe a na-ebilie.
kelee anyị weta asụsụ Igbo sụọkwe anyị ekwe ọsị anyị alụkwara ọgụ na onweghị ihe butere ọgba n'Igbo esemokwu na-abụghị Biafran War. That's the man akọrọ anyị otu ahụ. No, well, apart from Biafra, anyị jụọ ha anyị ruo n'Omoku kedu ihe ha na-akpọ mmiri asa ha na-akpọ mmiri ọjụọ anyị sị olee ihe wu ihe na-emetụta ndị Igbo metụtara ofu onye Igbo na ezinụlọ ya and the test ihe gbasara ịṅụ ọṅụ ma ihe ala a sị na nwụdị ihe ọzọ n'ọwa ọnwụ ọsị anyị ọjụọ anyị sị ọgba ọ na-akpọ ọnwụ gịnị a sị ala ọnwụ ka ha na-akpọ ya ọsị anyị alụkwụla ọgụ ọsị adọta n'ala Igbo na enwere ụzọ na ndị ọcha na-agụ their days on days, that's Monday, Tuesday, Wednesday till Sunday. Tinye their date ya ka anyị na-agụ ruo taa mana ndị Igbo nwekwa otu ha si agụ nke ha na ha na-agụ ya izu anọ izu ise ma izu asaa ma izu nkwọ eke orie afọ na anyị cheki ya n'obodo niile gbara Igbo gburugburu ndị Igbo anyị cheki ya ma ahịa na ọrụ mbọsị nkwọ na ọ na lese na efe dis River Niger gawa ruo Agbọ anyị cheki ahịa niile ha na-azụ ma ọ nke manyere na nkwọ ma nke manyere na eke ma nke manyere na orie ma nke manyere na afọ anyị jụọ ma gịnị kpatara ha ji azụ ahịa ahụ na on that day something anyị sị na abịatakwa na Omoku na ha nwụrụ nkwọ Omoku nwụọ orie Omoku na mbọsị nkwọ Omoku nnukwu ahịa ha na-azụ nkwọ Omoku na nke ọrụkwanụ mbọsị orie ọrụzi obere ahịa orie Omoku and ebekwa emụkwara nkwọ Akabuka enwere nkwọ Akabuka nwụọ echefusara m afọ obodo Erema nọ ebe a nke Igbo kwụsịdebere nọ ebe a nke asụ Igbo kwụsịdebere before ha bịa ndị Rivers abịakwa werekwana from Erema gawazie Erema nke bawara ebe Ahuda East Ahuda West but that Erema nọ Omoku n'Omoku then ya ekwuchi ha ya ekwe ya asakwana ya ha sara ya na ya na ha alụ na ọ eziokwu ka anyị gwara ya na ọ eziokwu ka ọ gwara anyị ọ na ha anaghị eresa anyị ndị Igbo niile nọ n'Omoku ekpebizie na ha ma nzụkwa na ha ma nzụ ndị ọ gbaburu ala ha la that time and o mere ka ndị Igbo mata ihu o mere ka ndị Igbo onye Igbo kpatara ego o jee na be ha jee rụọ ụlọ ma o jee ebe ọzọ gaa rụọ ụlọ nke mekwuru mụnwa na mụnwa kpatara ego ma abịa pọtụ bịa rụọ ụlọ arụ ịrụ ụlọ na Omoku mba ụlọ ọrụ n'Omoku ọwụ ụlọ ala and ọkpọsị ka nrụ ya ndị ọkpọsị eyuzuze that advantage ndị Igbo bịa zụrụ ụgbọala na beta ọkpọsị ọkwa ọkpọsị wụ ọgba beta ha ekwetaghị na ihe ndị nke ọzọ kwuru mba na ha ga-eresi Igbo anyị mba ha ekweta but ha metazi bịa na-enwekwa afred so na ọkpọsị ka nrụ double flat abụọ 3 bedroom flat ke 3 bedroom flat ụzọ abụọ ke 3 bedroom flat ụzọ abụọ fence around maka ụjọ
maka ụjọ ihe nwere ike apụtasị na mmadụ ga-efensị bịa tinye ya gate. Okay, mba m na-ekwu ihe mere ji desa ya ụta maka ama m ihe ị nwere na Port Harcourt dị iche from ihe ị na-akọwa na ị nwere n'ọgba. M ji na-ekwu so ọwụ ụjọ maka mebi ime gị attack ma onye nara gị ya. Ọ dị maka ime attack. Ebe a nke anyị jedebere nghọta debere na ihe gbasara ọgba n'Igbo.